Ai, tá. Já ma isi. Ba non. Osu nu na bia na. Gaba n'ụlọ. Titi o. Titi layo. Titi nwaanyị Yoruba. Zara mma mpịa. Oh, ife okay. Onye ọ na-aba n'ụlọ. Fast. Kasị ike. Wiper. Ụbọchị adịgonu ka ọ ya adị. Ụbọchị taa amaala anyị mma. Ana m eche Akwuaka m Akwuaka Okoye ka ọ pụta ka anyị jee ngagharị tata. Na ọ dị ka ọ na-egbutu oge ka nchetukwuo ya mgbe o ji pụta ka anyị gaakwa nke anyị bụ n'ije ndị agadi. n'ebe esi dị fit ọ bụla ndị otu anyị na-eme nke ndị agadi mgbe ndị n'ikolobịa ewu agha si amacha chai Okoye itete enu n'oge gịnị mezi ụlọ fuli ịma mgbe m ji tete ịdịgo redi ka ebe anyị na-eje Nkwo anyị gafekwa anụ Nkwo ọ ka anyị jedebe na Nkwo anyị taa akpọmọgede anyị luo Nkwo anyị ata akpọmọgede Nkwo tacha akpọmọgede nata ụbọchị ọzọ anyị akpụ ya aka ngwa ka nseti apụ ndị ọcha ka mmalụ kedụ anyị lukwala Nkwo Enugwu-Ukwu anyị adọla naanị taa akpọmọgede ọ bụla ọkpa ka iyi iri ọkpa anyị jikwa nwayọ nata ma nna agba mgbe nna apụta na gate fụ ụmụazị na-eme jọgị cheta mgbe ndị n'ikolobịa ma good morning Tobi mbọ bụla ego mbọ bụla ego ịkpọgolo ụtagba ụtụtụ chịrị katapọtụ n'aka ka m fụ katapọtụ ya na-anụ katapọtụ mbọ bụla ego ji ịkpọgo ụtaba ụtụtụ ka na-agba nzu ya na-agba ka je mee exercise adịnụ m na fitness mụ na Akwuaka Okoye ka anyị gawagodu biko na anyị na-eje Nkwo ka anyị na-eje anyị ruo na Nkwo Enugwu-Ukwu anyị anachi ya taba anyị ruo na Nkwo Enugwu-Ukwu anyị ata taa ọkpa taa akpọmọgede Nkwo Enu dịkwa anyị ji nwaanyị na-analụ nwaanyị ka ọ dị anyị na-agafe Assumption n'Imo Okoye ugwu a dịka ugwu Nneni nke Nneni a gbogodo direct etu mana nke Jos bụrụ nke ahụ n'ọba na elevator ka anyị nke a na-ejekwa n'ụkwụ so mgbada ebe inside ebe guest house ịmụ ugwu a dị bad ha na mgbe anyị akpọle nke Enugwu-Ukwu wee gbagotere anyị anụ ụdị ya maka ahụ afịakwa ojiji ya na-atọ ka oje na-afịa arụ nna ha afịa ịgbakwa na biko unu onye na-agakwa iji ụtụtụ na be anyị ọ chelụkwa mgbe chi fuo ị na-afụ mmadụ a na-afụ gị maka o nwee ka obodo si wee dị agbalụ mmadụ si na ọ dị ka nwanza ma anwụchalụ mmadụ anwụchalụ so ndụmọdụ na-enyekwa unu ya na-aga mgbe chifu na onwe ka a na-agba ụzọ nza ka ụzọ money mass a ka na-eje money mass ije money mass oke a ka na-agba ụdị ụzọ a oke
biko na anyị na-eje nke anyị mgbe chifu ọkwa ndị ọkwa ụmụada na-agba bọọlụ be anyị ji ogene agbalata ka anyị sete ha ka anyị sechalụ ndị ke ndị bụ ya ọkwa ndị egbe ngwu be anyị egbe ngwu brother ogbe ngwu ojideleke okay mụ na Akwuaka Okoye anyị na-aga nke anyị 2 times in a week agwa ejegodi ya jiri ọfụma na anyị jide ihe ọbụla o zuru unu wee ọbụla akpa pure water ngwajisi na ike daalụ na Okoye maazị ejide kamera mba ama m n'aka aga ndị ekwudo aka ijeje na lens ewena n'iwe na ka nsi jidie professionally professional I'm a long video. This is Ezelayas. I know Ezelayas Nimo. Ọpụkwa ndị na-akpụ ya ezi ọkpara ndị Enugu-Ukwu chi nwa mmadụ. Ezelayas ka anyị na-agafe kịta ka anyị gbadawazịa Nkwo. Ndị na-akpọzi anyị ka ezi a na-akpụ ya echetesi m n'ebe a bụ ebe Elayas be anyị nọ. Elayas ezigbalike gbasi ike na nwoke wee nọrọ ebe a wee chekwa obodo throughout ihe ọ nọ ebe a asidenti adịghị eme ebe a Enugu-Ukwu afụrụ ya mgbe ọ nọ ndụ nọ na Elayas anwụchụ asị na aya abaghara ya ezi Elayas ka ọ bụ because the man bụ an icon, serious icon is supposed to recognize immortalize godie na ọ bụrụ ndị ọcha ndị Enugu-Ukwu ejeba ya lia ya ịgbakwa na ibe a ha mee na ọdụ ka kịta na-abịa na n'Imo be anyị asị na ihe a bụ nke m Okeke Avenue n'Imo ejeficha ya si na ọmụka na onye Enugu-Ukwu onwe isi na osu Mbadiwe eji gụọ egwu ọlọ na Lagos ọlọ onye Igbo abịa anyị na-apịtọkọ ihe anyị na-apịtọkọ ezi Elayas ya bụ ezi Elayas arọpụrụ arọ ezi Elayas ka ọ bụ anyị na-agbada Nkwo ka anyị jee anyị taa ụkpọmọgede rie ịgba nkwụ enu dị anyị esuchalụ wee natawakwa n'ọfọ ọbụla nwaanyị esi n'ụzọ ụtụtụ ọgbọ na-adịzi aka ọsọ ọgwa ebe a ka Nweke na-abịa eri nri odugo mbi ebe a wọs Nweke a na-amaka ebe a na-esi ezigbo nri ọ dịzi aka ọsọ kwụsị exercise dị ebe mba anyị akọ ebe anyị ka anyị jegoro ebe anyị na-eje na ya kpọgbu ya fara ọnwụ ebe anyị ka anyị ruo mmọnwụ ya elu ebe ihe mere nke a bụ mkpọda ka anyị na-akpọda mana mgbagote ya aka ya anụkwa ụdị ya ka anyị na-agbada anyị elugo Nkwo Okoye na Nkwo Enugu-Ukwu obu ụmụ nri ndị Enugu ha lụsikwa ike ọmaka ka anyị jezie marụ na ndị ụkpọmọgede adapụtago ọgwa n'ime Nkwo ama m ebe ha na-anọ anyị lụzie ebe a anyị tachazi ụkpọmọgede anyị emerụkwa exercise anyị wee mee gịnị wee gbago idea ka iji achọ ije n'ọbịa 40 minutes. Distance 1.86 miles. Pace 21 minutes 30 seconds per miles. Steps 3,702. Calories 241.
ichi ije ebe mkpume dakwa enyi nwoke kwa ọdụ ndị okpomọgede ha pụtara so anyị na-akwa ndị anụ apụtara mana ndị anyị chọrọ bụ ndị okpomọgede n'ebe ha na-anụ okpomọgede elele na maịmaị ịma enwe dị iche elele na maịmaị nke akwụkwọ na so anyị agbachakwa obu ụmụ nri Igwe's Palace Enugwu-Ukwu complex Okoye anyị aga ya ọlịa ngwa tobi bido ọjị Okoye anyị na-agụkwa ka anyị gbaruo n'Imo na anyị atara ya bụ mama put mara nke ibu ọkpa mba nke akwụkwọ ka akwụkwọ na ịlachagodo akwụkwọ ịgba organic one nke waterproof mezi ọ dị synthesized onwe ka ọ ya dị ife uru ahịa dịchazi ya lachacha akwụkwọ ele mbelele akwụkwọ ya mgbe irigoro nke a dị n'akwụkwọ were agazi anyị iwe ebe rie the main course wee litecha ụwa niile na-elele akwụkwọ we're heading back to Nimo. I ruzie Nimo. It's a short distance. Nke anyị ga-abụ ka anyị wee na-adị nkwado maka mbọsị anyị eje ọka. Maka the big one. Yes. Na-adị nkwado mgbe anyị eje ọka. A na-akwado ya akwado. So nke anyị gagodo ka anyị wee na-akwado the big one. So ụbọchị anyị ejezi ọka anyị akwado ọfụma. Ka ya akpọ nke a tesron. Maka ofu ụzọ akwa. Dabara ọka. Ka anyị ma na ọ na-eme ụkwụ anyị makpole na ọ na-eme. Ụkwụ anyị ma na ọ na-eme ka anyị na-agbagozi. Dude. Work for life. Yes. Mmadụ dị fit. Ọ maka guys agbasi ọjọọ mkpụrụ ọdụgbọ ọkụ onye nwere ọgụ n'ụtụtụ. Ọ dị iwe na work for life. Mana ihe anyị gakwa kịta bụkwa normal thing a na-aga mgbe gboo mmadụ ije farm. Time 45 minutes. Distance 1.90 miles. Pace 23 minutes 37 seconds per mile. Steps 3,922. Calories 254. O nwere ndị na-esi n'Imo jee Enugu agadi jee kọọ ugbo. Mmadụ ji ọkpa na Nkwele tere. Ma jikwala ọkpa sikwa ebe a bukọla ihe ọkọta wee natawakwa bio. Onye ọ na-ozi ọkada jem keke jem moto ntụ oyi jem from AC moto to car to AC house nwoke nọ there 5 years otipia mmadụ adị ndụ na-ebi ndụ azụ friji ọgwụgwọ azụ na polo mgbe ọ daalụ mmadụ n'isi ewe ha ma anaghị ewepụ n'elu ka ọ na polo adịbeghị ju ya ihe a na-afụ ihe niile na-ada ọ dịkwa ebe niile anyị na-akpọle anyị na-agafezi ezi Elias anyị heading back to Nimo. So nke a gaba Ọnịsha, nke a gaba Ọka, nke a gaba Nimo, Neni, Agụlụ, Nnewi, Nanka, Ekwulọbịa, Oko, ụzọ anụnwa. So una ka anyị na-anazi back to Nimo. Farewell Enugwu-Ukwu. Welcome to Nimo. Anyị abatago Nimo. Ka anyị gbadawazịa. Anyị gbadawazịa Nimo be anyị. Ndị ụkpọmọgede Enugwu-Ukwu apụtara. Ka anyị gbadawazịa Nimo be anyị. Nekwa mmiri anyị.
anyị adịghị enye isi eme isi iwu mkparaka nke wee gbajikọ fuel mmiri anyị wetego mmiri elu mmiri anyị dị n'iche n'iche ya nwa chọọ nke a jụrụ oyi nsisi egodo m nke jụrụ oyi ka m wee na-ebutu wee na-ebutu hit anyị wee na-agbadazi n'Imo be anyị ka anyị gosi unu be the first Owele n'Imo ọkwa nwoke gbasi ike uye na-anụ maka ndị be onye uke eji wee malụ n'Imo nnekwu famili na ya na-azụ anyị ebe a n'ebe the first Owele n'Imo ọ ji elu ụlọ lụọ ya na boundary ịghọtago mgbe ihe eji ama ezigbote lida ọ lụọ ya na boundary ka ọ wee na-echekwa obodo ya Elias ezigbo ike be anyị wee nọrọ n'ezi Elias wee na-echekwazi the main entrance Owele n'Imo wee nọrọ ebe a wee na-echekwa obodo ya so ebe a bụbe onye uke Owele n'Imo the first Owele of n'Imo ọkwa igwe Alfred onye uke yes anyị na-agbadazi ụna anyị lụzie Oye n'Imo ka anyị mezie nke fụ ọnụ anyị rie igbo oyi anyị aṅụrụ nkwụ elu anyị abatago n'Imo anyị na-agbada ka anyị na-ezekwa keke anyị abatago n'Imo ọ dị keke ka anyị jezie jee chọọ na-achọ Oye n'Imo anyị den ụzọ nke a gawa n'eni nke a sekretariat nke a ka anyị sikwa anaba anyị o mbụ nke a ụzọ be anyị mana anyị sị ka anyị jegodo anyị jee chọọ ịgba anyị jee n'ọdụ ịgba jee n'ọdụ nkwụ elu anyị dịchazi ịgba anyị wee nawazie ọkụ abụke anyị na-ejezi anyị nọ n'ime ọhịa anyị jee ọdụ ịgba ịgba n'Imo ka ime mma ofe olusie okwu oye n'Imo nnekwu ka ya ghọọ nnekwu obikọ nnekwu okwu alụsị Oye n'Imo be anyị okwu Oye n'Imo nna ahịa ka anyị pịahelụ nkọ daalụnụ mba anyị ahịa esetara ya mma nke a bụ okwu Oye n'Imo ịma na ọ nwebu mgbe emere na edo ya nkọva ya abịagoro m ebe a na tii ya n'ọkụ ụwa niile ọ na-ahịọ gidigidi a na-agba uhie na-emechi ihe maka ka ime akara ya dịkwa sharp nọ na anyị si ete ịgba anyị si ebe yes nekwa nchi ema ọkwa nnekwu nchi bụ ihe ahụ ewe oge one anyị abịaghị ete ịgba daalụ nụ ịgba dịkwa ngwa weta na ịgba ka ya nkwụ elu ọbụ na anyị ji etufu oche n'anya Pace 23 minutes 42 seconds per miles. Steps 8,145. Calories 539. Within the 200. Within the 200. Iti Igbo. Mba. Ote aba analụzi unu anam. Ọ bịa otu esi eme ihe ahịa. Egote ihe ahịa eji nwayọ.
Anyị ihe na-atọ ụtọ na-elele akwụkwọ ịgba akwụkwọ nke a bụ ego 200 bụ ife aba ịbụọ ngwa tigo nke tụọ nke dị ezigbote ọkụ kịta ka ị na-afụta hụa ka hụa ma m na-abịa onye na-ele nchi si nọ 12,000 aka ga ofu nchi a mana anụ dịkwa ya onyekakwa onyeka Nkwo Enu bịa nna akwụ inwe Nkwo Enu Time 1 hour 40 minutes. Distance 4.03 miles. Pace 24 minutes 48 seconds per miles. Steps 8,170. Calories 552. maka gịnị 800 ihe elie Nkwo Enu ma ezigbo ọnya bụ ọnụ nyanụ m ya 800 Kayo. Why Nkwo Enu? Gbajuo ya mmanya na-egbu onye eju o juru ije ọma ya ewo mmanya nyere mkpanya ewo mmanya na-eyi ya enye m 800 na-asị nnọọ mba 1000 ezigbo ọnụ Nkwo na-agala ọnụ karịa ngwa kee nkwuchi ihe a ọkwa nye ya ntọntị ya 1000 a na-ekwe nke 800 ọkwa kọstọma ka m ọkwa mgbe nna ego ngị 4 galọn Nkwo Enu injinia m esi m exercise ya na wee bulu Nkwo Enu ọkọ ya eji ọkpa mba nke a dị oke na asị onye ji exercise ka e wee tụgwa ya ọsụ jisi n'ike o ya na bọtụwa ọ bụ na mma na mma afụ gị eziokwu m butekwuo nkwụ a nke buru ibu mana a sị egbe bọọlụ ọlachi oroma n'anya bụ experienced driver truck driver agbakwa nke ọbụla ọkwa trailer from nwa a sị na ihe na-abụ akara aka mana ịnya trọk bụ akara aka ọnya ilu dị 16 years onyawa trọk 18 n'ime maalụ nya the guy dey ịma nsisi na ụlọ under age ibido from less than 18 wee mewe ibido from 14 wee soro mpa gị jebe ọlụ anọgo the whole Nigeria, the whole state of the federation onwebe ebe nna nwere ebe onye agabe steeti ọ na-ekpọla afọ agwa ngụ ụzọ dị nso esi eji ihe ahụ akara aka anyị bọtụwa odogwu dị two boys m na-akwụ aka jee mekọnatazi nke ndị agadi chidekwa m osisi ọkwa m ofu Italian Mastiff Italian Mastiff anyị mma na ọha eri ha semo ma nkịta mmadụ eri semo